onye rere nkịta goro enwe ihe ntụkwu ka nọ be ya, nnụnụ si n'ala fepụbere na mkpu ka nọkwa n'ala, maka na were ọgbụ manye ewu na were ewu manye ọgbụ ka bụkwa otu ihe ahụ. Ntị adịkwa, ọ bụrụ na ị na-eme otu ihe ọtụtụ afọ mana ịhụbeghị mgbanwe, ihe a kwesịrị ka agbanwe kene ya, gbanwe kene ụkwụ egwu. Ọ bụrụ na ị were n'otu ọgwụ bekee gwọọ ọrịa ọtụtụ afọ mana ihe na-ebe ka na-ebe, anaghị enwe mgbanwe, nwake n'ọgwụ Igbo ihe ị hụrụ na-asụ ebe a bụ mgbọrọgwụ e wetara na be anyị, nke ọbụla nwere nke ọ na-agwọsị ọrịa dị iche iche, ma ịba ma okpu omeme ma ọ bụ iricha nri ọdakoro adakoro, ma ndị sọ ha na anaghị agba ofụma na ọtụtụ ọrịa dị iche iche. Ọgwụ ha niile nọ ebe a. Aha ya bụ Kamas Herbal Mixture nke Dr. Nwachi si Nnabuike rụpụtara, aka Blessed Nwachi na-emere. Ndị NAFDAC elecha n'anya nye ya 100% herbal. Ya bụ na ihe niile eji eme ya bụ ihe si na be anyị, mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ị bụrụ onye na-ese anwụrụ gaa ebe ahụ, o nwere nke ị ga-ekuru ekuru, ọ sachaa gị ume nju, kughesi ebe sụchiri asụchi tupu amalite nyewe gị ọgwụ. Kamas bụ achọmahụ, ịma na achọmahụ ekwesịghị ka ọ na-akpa dibịa. Spain ka Dr. Nwachi si Nnabuike nọbụ wee si ebe a mbata na be anyị ịzọ ndị be anyị ndụ. Ndị ọcha ka na-akpọ ya ka o chigata ka ha na ha rụkọọ, mana Blessed Nwachi na-emere jụrụ ajụ, wee were ihe dị n'agbụrụ ha wee na-azọ na-atụte. Nna nna ya mere ya, nna ya emee ya, o wee nwa ya. Ya bụ ihe si n'aka fere n'aka, ihe dị n'ọbara. Ọ bụ akara ekwentị ya bụ ihe na-ahụ n'ihu ebe a. Irute n'ebe a na-emepụta ọgwụ a, ebe niile dị ọcha. Ihe niile eji emepụta ya bụ ihe si na be anyị, maka na ọ bụ ihe dị na be anyị ka eji edozi be anyị. Ntị adịkwa, ya gazie.